Ugwumba. Ọ Zik, the first president of this country, onye Anambra State, onye fight independence. Ndị ọzọ ndị na-asụcha oyibo, ha na-akwakọta ngwongwo oyibo. Zik ka e nekọtara ya afọ ebe a. Ọ Zik gbara Nkrumah, ọ Zik gbara Nkrumah ejere akwụkwọ eje Kenya. President of Kenya gwa ya etu Zik si nye papa ya advice. First vice president country a nwere onye Anambra State. First leader of house, National House, Nwafor bụ onye Anambra State. The first vice chancellor enwe na obodo a, first vice chancellor na Ibadan, na ọbụrụkwa na banyo na Ibadan, bụ Professor Dike, the first in the whole of Africa onye ojii isi vice chancellor. Chinua Achebe na kansikolo akwụkwọ agụrụ agụ etu a ka ọ dị. Chike Obi na yirila ka ọ na-akụzi, mana onye bụ onye isi recordlu solve a difficult mathematical equation without computer or calculator. Ọ bụ na military ọ nwere m bụ onye amị nyekọtara m nsogbu mgbe onye ọzọ nza na onye Anambra bụ first commissioned officer of military army na Nigeria. Onye Anambra, onye Anambra bụ the first graduate nọ na army. Ojukwu, the first graduate from Oxford University. Afọ unu na-azụ anyị nwe produce the first recognized British millionaire in this country. Stock exchange ya na-ekwu ekwu, ha nwakwuru ụgbọ license ya weta from ndị Britain. Ha evu na ebe ọ na-adị ọzọ. Onye Anambra bụ onye isi atụgoro vote for Pope. Onye ojii atụrụ vote, etinyela ndị a na-atụrụ vote. Sancha na-achị nwe gị na onye Anambra. Sports a na-eme, Anambra win in Nigeria the first gold. Ife ajụ na 1956, Anambra ka ebido football, the first football club bụ Ọnịcha. Ibe azụrụ tables n'Ọnịcha. Anambra produced the first national team captain, Godwin Achebe, for 10 years. Oge a na-agba without bonus. Ọ bụrụ kịta na wee chọọ ịgba na-enye ya ego, ọ gbara na nkịtị na abụ ibe ahụ na nkịta ebe a na-ekwuchisi mmadụ ntị. Onye Anambra the first person ruru ụlọ n'Ikoyi. Ana m ekwu oge ọ na-abịa, ana m ekwu eru president si ekwuzi n'okwu Naijiria. N'oge Queen bịara ebe a, Naijiria enwere ego moto iji bugharị Queen, both in Lagos and Kano. Onye Anambra State depute Rolls Royce ya. Otherwise Queen would have come back for the airport. Etu a ka o si dị anyị Igbo niile ka m na-akpọ Anambra mara na-enye reference gịnị? Anyị Igbo niile, o nwere etu anyị si nọrọ. Ugwumba.